Ono from one no why na Bianca Ono. I don't want to call her Bianca Ojukwu. Did you people hear what Bianca Ojukwu or Bianca Ono was saying after they convicted Nnamdi Kanu to life imprisonment? That useless Bianca. I call her useless. This is the legacy and the ideology of your husband. When they abducted Nnamdi Kanu, you did not do anything. You never went for his release. You never went at least to know a way what you can do. All you could do was to join hands and go and write a stupid note about Simon Ekpa. Simon Ekpa was not doing anything wrong. He was not a terrorist. All of you were jumping up and down. Both, I don't want to mention some of your names. It's disgusting to mention your names. You know, no, rari omunu. Ojukwu Kanu. Look at Ojukwu Kanu. One nigga nwoke na-enwere ihe o mere. Na-achọ nwere onwe anyị niile. Na-achọ ka at least ọ bụ na onye Igbo bụ president, onye Yoruba wụrụ vice, ma ọ bụ onye Yoruba wụ president, onye Igbo abụrụ vice. Onye ugwu awụrụ onye Igbo abụrụ. A na-erotate ya. Onye nwanne gị chọrọ bụ Nnamdi Kanu. Unu niile ọgbakọ onye ekwere nkwa, the devil ma ha ekwere ya nkwa. No worry, after me my turn, it will be your turn. Ore nwanne instantly. Hope ụzọ dị mma na-akọ eri ka ị nọdị na a na-akọ n'elu. Hope ụzọ, Ojukwu Kanu na-akọ APC. Ezuzugharị. Gịnị wu your age? A na-akọ n'elu, ị na-akọ nonsense. Akpọrọ nwanne gị na-jewe. Kpọrọ nwanne gị jewe ebe ị na-aga afụ ya. Ngwa jenu ka enye gị presidency. Jee ka ije chia presidency ka afụ gị ga-esi achị. Enwe nke a na-akpọ Ikenga Uruagụ fepụta from nowhere. In a blame Nnamdi Kanu while you were part of IPOB. Ọ bụ na ịma ihe unu nwa niile pụtachara na-ekwugharị na-akọ rubbish. Ịma ihe ị ga-ekwu, imechi ọnụ na ọrụ onwe gị ebozi IPOB. Ifesie business gị na South Africa. Uche Mefo ejene oya nwa one of the guys akpọrọ as a witness. Ukechie ihe n'iru jenye witness. Nnamdi Kanu mere gị deputy. Okay, ọ work hụ. Ịrapụ ya na omewezienu nke ọ na-eme ịchọ fọm nke gị mewe bụrụ onye isi bụrụ leader. Ije ihe unu nọ na unu si ebe unu asị na o mere nke a je na-eme iti ndị ama. Ịmakwa na ọ wee shameful thing. Ọ bụgodị na-enwe ihe Nnamdi Kanu mere gị personally. Ịrapụ ya ya dịrịla gị na Chukwu. Ịrapụ ya. Ọ bụghị ije n'azụ je na-eme iti ndị ugwu ma ọ na-eme iti ndị ofe mmanụ against your own brother. Gịnị ka Nnamdi ga-eme gị? Nwere ihe Nnamdi mere gị? Nothing. Nnamdi enwe ego unu tọkọtara ya eburu jegoro limousine. Enwe ebe ifuru Nnamdi Kanu nwere duplexes ọrụ kwasịrị wite ego unu. Enwe ebe ifuru ọ dọrọ ego. Ego niile ahụ ụgwọ ego eji na-eme na sponsor na-take care of logistics and other things. Ikenga Uruagụ kwa ịga ring light ọ na-akọ eri akọ nonsense. Na-asị ọrụ onye a na-epreach IPOB before. Ọrụ gụnwa na South Africa na art. Ị naghị emechi ọnụ. Let's assume that now they did something to you and you don't like it. You leave it. Leave them. Ịbịazi bịa kọtọwa ha wi imekwugo onwe gị implicate. Lee ihe ga-eme gị na unu niile unu na-akọ eri ihe niile unu na-akọ eri. Ma gụnwa ma mụnwa. Ọ ndị ugwu ga-abịazi na-abịa. Ịda na enweta gị akụtuo nwanne gị na village. Ọ ihe ga-eje gị ime. O wee jee ebe m kutuo ụmụnne m ọ kutuo ndị ọzọ. Enwere ihe ọzọ ga-eme. Because ndị ugwu ndị Fulani na-agagharị everywhere na-akụtusi ndị mmadụ. O wee ruo na bụ na hapụ gị kutuo onye ọzọ. Eruo bụ na akụtuo onye ọzọ hapụ gị.
ọhịa ga na-eche ga-eme gị ga-eji hapụ. Lee ka a na-akpọ ijele na-amachagharị were ego ọ ga-eji ga gwuo onwe ya onye na-aya ahụ. Use that money iji na-amachagharị na-agagharị Abuja ma ha nyere gị ego gobie gị isi Judas Iscariot. Ị nọrọ onwe gị were ego ahụ lekwata ahụ gị. Ọfọrọ na afọ ole ibi n'ụwa, ị nọrọ onwe gị nụrụ peacefully. Ọ bụghị ị na-aga ị na-ene anya n'azụ, ị na-aga ị na-ene anya n'azụ, because ị ga na-ene anya n'azụ. Lee Bianca ono ihe ijere general ambassador na Spain, your master now ewere nwanne gị lock nwanne gị up. Ị na-akọ nonsense si ndị mmadụ take they should take it easy. Take what easy? Go and lock up one of your sons. Let one of your sons be locked up for infinity. And then let's see how we are going to take it easy. Isi ọ dịkwa gị mma nwanyị. Ọrụ dị gị bidoro this thing. Ọrụ dị gị bidoro ya. At least ọ na dị gị ebido ha, probably ndị mmadụ akara ibido. Mana ọ dị gị bidoro ya. Ịdị suppose ịdị na-akwụ n'azụ onye ọbụla na chọrọ ime sure na ihe ahụ dị gị bidoro na-aga n'iru. Ịgbaji ọsọ jee meet Tinubu nara position, nara assignment ambassador ka ị na-enweta ego. Akpọchie nwanne gị nwoke bụ Nnamdi na-werele ihe ya na di gị dị na mma si oke ka o bidokwa ebe di gị kwụsịrị. Ị bịa kịta asị gbachi nkịtị na-enwe ihe ị ga-eme. Gịnị ka ị ga-eme? Ị na-emerọ sinsi ịwụrụ na ambassador isi Spain pụta mebi eweje gị US o eweje gị another place, ị na-amachari na-etegharị mmanụ ị na-ete. Ọrịa Ọjị ụzọ Kanu onye ọbụla anụrụ na-akọ nonsense ndị ara eju everywhere. Ego nne ka ị ga-eri before gị nwụọ that ị gaghị protect ụmụnne gị. Lee otu ndị Fulani si protect themselves. Legodi Shekugumi na-protect ndị na-egbu mmadụ, ndị gbuge ndị amị, na-egbu ndị polisi in thousands, na-egbuchichi ụmụ nwaanyị, na-egbuchichi ụmụaka, na-ekidnap ndị mmadụ, na-anara nsọm, a na-protect ha. Ya wụrụ nwanne gị nwoke wụ Nnamdi Kanu na-eme something like that, you cannot protect him. Ị na-akọ nonsense unu niile. Aja ga-ejucha unu akpa. Ihe ahụ unu chọrọ unu ga-enweta ya. Aja ga-eju unu akpa unu niile one by one. Aja ga-eju unu akpa seriously, because it's not normal. It's not normal. Ije nara ambassador na Spain na-eri n'ego na ụmụnne gị anọdị na-ata afụfụ. Enwere onye nke na gọọmenti ndị nke na marginalize ha. Enwere any federal government presence nọ na bunu nọ na the whole eastern region. Epụta na-agwa m na ewu human being ọjị ụzọ nọdụ ebe na-akọgheri ọkọrọ ga n'elu ọkọrọ ga n'ala. APC a na-ahọrị gị idiot. Aja ga-eju unu akpa. By the time o setụrụ niile ga-agbacha ọsọ. Unu niile ga-agba ọsọ because ha nwa ga-achụ unu. Ndị ahụ unu na-asa avụ ndị ga-achụ unu ọwụdụ anyị nwa. Ndị Fulani ga-abịakwa chụọ unu, chụpụ unu na be unu. Ha ga-achụpụcha unu. Ọwụ unu nwa the first people. Unu nwa the first people ha ga-eme attack. Ọwụdụ anyị nwa. Enwe onye ma onye mbụ. Nobody knows me. Ọwụ unu nwa egoro na enyere part of the money. Unu ga-agbakwa the money. Time is coming. Anya ka anyị na-ene unu. Isi ndị mmadụ stay calm. Stay calm for what? Let one of your sons be locked up for life. Let's see how the reaction will be. Unu nwa le were waka for all of una. Yala.